Ụmụaka ugbu a, ị nọrọ n'otu akụkụ na-ele ebe ụmụaka ugbu a na-egwu egwuregwu. Ọ gaghị egbu oge gaa chọpụta ihe dị iche n'ụwa nke ha na ụwa nke nne na nna ha. O nwere ihe nwatakịrị ga-eme nwatakịrị ibe ya. Gaa tụwa uche na-ajụ onwe gị ebe obere nwa ahụ otu a si mụta ụdị arụrụ ala a, ma nwee ụdị ụfụ obi na obi ilu a ebe ụmụaka ibe ya nọ. Ndị Igbo tụrụ ilu si na akụ nwata jiri gbagbuo nza bụ okenye pịrị ya. Ebe a na-eme ka onye ọbụla zụnwa nke ya, lekwa ka ụwa dowere imi n'anya taa. Obi dịrị nwatakịrị ilu otu a, kedụzie ka ọ ga-adị mgbe o tolitere? Ụbụrụ ụmụaka na-aghọ ezigbo nkọ. Ha na-amụta ma nke iziri ha ma nke ị na-ezighị ha. Ọ bụ ya mere eji asị na ma ị kpachapụghị anya, nwa eku n'aka ere gị. Onye ọbụla hụrụ ebe ọkụkọ na-avọ nsị chụpụ ya. O nweghị onye ma onye ga-ata ụkwụ ya echi. Mgbe ụwa ga-agba ụmụaka ugbu a n'aka, arụrụ ala nke ha nwere ike ka nke nne na nna ha. Kụziere ụmụaka gị na o nweghị onye ọ bụ naanị nna ya nwe ụwa a anyị nọ n'ime ya. Mkpomkpo na mkpomkpo niile a na-eme n'ezi na-amalite n'ụlọ. Ị chọrọ igburu m nwa m? Ị chọrọ igburu m nwa m? Nwa gị pụọ ezi, ya chọwa nwa onye ọzọ ọ na-egbu. Nke gị dịrị gị mkpa, nke onye ọzọ dịkwa ya mkpa. Kụziere na ụmụaka ugbu a ezigbo ihe. Ọ bụ maka echi o. Ewere ịhụnanya zụọ ụmụaka, ha ewere ịhụnanya too. Ndewonu. Abụ m Ugochukwu Benedict Alugbe. Nọdụnụ mma o.